Ndọmanụ ụmụ ọdịnala Igbo, tata bụ Afọ. Asị m ka chi Afọ gosi anyị, ka Afọ taa fụtara anyị ndụ ogologo ndụ na arụ isi ike, ka o wepụla anyị ụchụ, wepụla anyị ndị ekworo, wepụla anyị ndị anya ụfụ, wepụla anyị ndị osochi egbu. Asị m na ka ọmaka meela anyị, onye chụọ anyị ya daa. Onye ọbụla si na isi anyị wa n'aja ka o were isi ya wee gbara aja, obele egbu anyị ya gbuo onwe ya. Mana anyị si egbe belu ugobelu, mana nke sikwa ibe ebekwana ka nkụ kpọọ ya. Ọfọma ka m na-agọ n'isi anyị niile. Asị m ya gaziela anyị ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbaraoma Uzommiri. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo site n'ike ndị ichie na chi m na ezumezu m, na abụ m onye akpọrọ ọrụ dịka onye ọrụ dibịa Igbo. Ya bụ isiokwu nji maka ya wee bịa tata, si ka anyị tụgharịa uche na ya bụ maka ndị mmiri. Ndị mmiri nwere part by part. Anyị ama akọchanwụ maka ndị mmiri n'ofu ụbọchị. Onye akpata ọ na-abụ nweta part nke anyị triti emi anya gaa na another part. Ife njimaka ya wee bịa bụ isiokwu njimaka ya wee bịa maka ndị mmiri bụ gịnị? Ka esi ekpe ilu ọma ndị mmiri, ka esi alụ ọrụ mmiri. Mana before ma agaba, na o nwere ajụjụ ndị mmadụ na-ada ajụ na-agbagodu ọtụtụ ndị mmadụ anya. Ụfọdụ si n'ebe ọ bụ na asị na enwe 4 elements na govern the universe, ka ezi asị na mmadụ bụ earth, asị na mmadụ bụ fire, asị na mmadụ bụ air, asị na mmadụ bụ water. Ka ezi ihe bụzi na mmadụ ya bụ earth, bụrụ air, bụrụ fire, aka na asị na onwe dị mmiri, mana onwe nwaanyị mmiri. Wee na-ajụ gị, nwee chi gwa gị sị gị tata na achọrọ m ịkọwalụ gị ka ị malụ na all these elements nwere ha ncha niile na-ejekọsi ọnụ, and ha ncha niile at the end of the whole thing, na ha ncha dịkwa connected to water. Yes, onye akpata na iya bụ nwa anyanwụ, mana mmiri na-enye gị nsogbu. Now abịa, ọ bụrụ element ka m bịara itrit tata, nọ maka ndị mmiri ka m bịara ịkọwa, mana eji okwu na-ekwu okwu, o nwere okwu na-elote okwu. Ofichi mbọsị m akụzi maka element maka ndị na-ebido, maka na onye ọbụla bụ onye ọrụ ma onye jetegara aka n'ife ọdịnala ha kwesịghị ịma ife a na-ekwu maka ya. Mana nke a na-ekwu maka ndị na-ebido njem ebido. Now abịa na fire element bụ abụrụ ọkụ atinyere ọ na-enwu. Fire element has to do with the sun, the stars and the moon. Now ịmana, for example, ịmana anyanwụ bụ mmiri ka ọ bụ. Ịmana mmiri, ebe ọ bụ na anyanwụ dị n'igwe, ana na mmiri bi n'igwe ka o si abịa. Mmiri chi izo n'igwe ka o si abịa, ana mmiri ọbụla si n'igwe wee zoo ya atụsacha na osimiri niile dị iche iche nọ n'ebe ahụ ụzọ. Now, and I want to still tell you, si gị na anyanwụ ị na-afụ nọ n'elu nwere direct contact with mmiri nọ n'ala, and anyanwụ na onwe ya bụkwa mmiri ka ọ bụ. That is another, nke ahụ adịgo n'akwụkwọ, ọ bụrụ topic aka m bịara ịkụzi taa. Then another element bụ anyanwụ, that is fire element, which is anyanwụ, ọnwa na kpakpando, the sun, the moon and the stars. Fa bụ ndị na-afụ maka gịnị? Mbọchị eke na mbido izu. Onye mere ndị Igbo ji gịnị a recognize anyanwụ na agbara. Now ị bịazie na earth element, which is mbọchị Afọ. A sị na mbọchị ndị ọbụla na according to tradition ọdịnala Igbo, na mbọchị Afọ bụ mbọchị anyị. So ndị ọbụla amụrụ mbọchị Afọ ha na-afụkarị ya azị nwa anyị. Onye amụrụ mbọchị Afọ na-azịzi kedu ihe bụ na ndị mmiri na-enye ya nsogbu. And I want to clear this. Onye amụrụ mbọchị Afọ nwe na-ajụ ya nsị ya, ịmakwa na mmiri, o nwere mmiri ya eje, mmiri na-ekpo ekpo,
ịfụ na ịzọ ọkpa ihe azọta aja, mmiri ga na-ekpo, ịzọ ọkpa ihe azọta aja, ịfụ that na enwere something in common between mmiri na ana. Onye abụ ihe kpatara na gị nwa ya bụ onye amụrụ mbọsị afọ bụrụ nwaana mana ndị mmiri na-enye gị nsogbu. Now ọ bụgodo nọ mmiri dịka ocean or lake, mmiri nwere onunu, nnekwu mmiri, o nwere ebe ọ ya bụ ọ ya erute, ịfụ na mmiri ahụ nwere ebe eji aja wee gbaa ya wọọlụ. Are you getting it? Ịfụkwa na ana na mmiri nwere gịnị something in common. Now abịakwa na air element abụrụ ikuku a na-ekupụ ikuku a na-eku, yes ọ bụkwa ya, mana air element basically has to do with plants, ukwu osisi dị iche iche, uroko, ọjị o nwere ndị sicha n'osisi dị iche iche abịa ụwa. Now before that na osisi ọbụla nwere osisi ya a survive without mmiri. Ị gaa n'akụkụ onwe mmiri, many mmiri sef, ị gaa na mmiri na-afụcha osisi nọcha n'akụkụ ya. Onye nwere ihe na-eme na mgbe ụfọdụ na onye bụ nwa ikuku, onye amụrụ ụbọchị nkwọ, nwa nkwọ ma mgba nkwọ, okonkwọ, na onye omelu na mgbe ụfọdụ na ije n'afọ asị gị na ndị mmiri na-enye gị nsogbu maka na your element cannot stand without water. Thank you. Now isiokwu nji maka ya wee bịa tata abụrụ gịnị, ihe a niile bụ just highlight maka na o nwere ike ọ bụ na ị ga n'afa asị gị na ndị mmiri na-enye gị nsogbu, na-ada ọtụtụ ka ị ga-esi wee mụọ ya mbọsị nkwụ, mana asị na-eche na ọsọsọ ndị amụ n'orie ka mmiri na-enye nsogbu, ọ bụrụ eziokwu. Now ọ bụ na ị ga n'afa ma ọ bụ na ị garọ n'afa na ị na-afụ ihe dị gị ka na nnọọ ndị mmiri na ndị mmiri nọ n'ụzọ gị, ị na-afụcha some funny things na nlọ ma na mmadụ, maybe ị nọ na mmadụ, ị na-afụcha some funny things that has to na-egosi gị na ndị mmiri na-enye gị nsogbu, ka ịhafụ ị na-asị how possible is this na amụrụ ya mbọsị dị ụta ma mbọsị dị ụta. Now ọ bụrụ na ijelu n'afa ewee sị gị na ndị mmiri na-enye gị nsogbu mana ị nwere ego iji alụ ọrụ gị, ife ka ọ bụrụ na ị na-alụgodo nlọ first, ị na-aghọtachara onwe gị ije n'afa sị gị na ndị mmiri na-enye gị nsogbu mana ị nwere ego iji alụ ọrụ gị, ife ka mkpa ikweta na ya asetlufa. Asịkwana na ị chọrọ ka gị na ndị mmiri nwekọ, ma ọ na-asị gị pasta asị gị na aya eseparate gị, ma ọ dibịa asị gị na aya eseparate gị na ndị mmiri gị, ikwelu. Pasta ahụ sịrị gị na ọ ya eseparate gị na ndị mmiri gị, na ọ bụ na ya na ndị mmiri nke ya kwudo olu ya oya kpọnwụ gị ga na mmiri. Ọ bụ na dibịa ahụ na ndị mmiri nke ya akwudo olu ya nwa oya kpọnwụ gị ga na mmiri. So onye ahụ ọ bụ na o nwere mkpa ndị mmiri dị na ndụ mmadụ, na onye ahụ na-eji lụrụ gị ọla ahụ ọ kara separate kwa ndị nke ya, and o separate ndị nke ya ọma njenwu na mmiri. Mana duto na ndị mmiri a bụ ndị a ọ bụkwa ha nwa bụ ndị ga-ewepụtakwalụ gị akara, ọ ife dị na ndị a fa ya ewepụtalụ gị akara, otito na ọdịa back at them, ha apịawa gị azụ. Ị na-aghọta? So na ihe mbụ ya eme bụ ikweta ndị mmiri a will settle them, ka m na-afa dị na mma, afa kwudolu m, ka akwụsị imebilu m ife. That is number 1. Number 2, na ọ bụ na ịchọ ịlụ ọrụ ndị mmiri, m na-ekwu ife a mgbe ọbụla ọ bụ na ị na-anya ọ bụ na gị na chi ga-anọrọ, nke mbụ ya emebi ije mezie chi gị, ya dịkwana gị ọsịsọ ka ị gbara ọsọ jee lụọ ọrụ ndị mmiri, maka na ịlụ ọrụ ndị mmiri ọ bụ na imeziro chi gị, chi ga-agba lụọ ya. That is just it. Imezie chi gị, mezie ndị ichie gị, ọ bụ na o nwere arụsị na-anaghị oke na be nna gị ma ikwu nne gị, settle them, ije lụọ ọrụ mmiri, fụ na ọrụ mmiri gị ya aga straight. Mana ọ bụgodo na ị nwere ego iji alụ ọrụ ndị mmiri, na ife izi ya emegodo ugbo iwere ọjị, ị nwere ego iji alụ ọrụ ndị mmiri, ị nwere ego iji alụ akpọtụ chi gị. Nke mbụ gịnị? Iweta akwa ofu for chi gị, ofu for ndị mmiri. Iweta ọjị ofu for chi gị, ofu for ndị mmiri gị. Then iwere akwa nke a
iwezi ya n'anyanwụ mgbe anyanwụ ga na-achapụta. Ị na-anya ebe a nọ kịta ifu na anyanwụ nọ, ị ga na-afụcha reflection ebe a nọ ifu na anyanwụ nọ. Mgbe anyanwụ ga na-achapụta ọfụma iwe were akwa gị wezi n'anyanwụ wee kpọkwuo chi gị wee sị ya biko nọ ngị bụ onye dị ụta na onye ọbụla n'ọrụ ya ụwa n'onye ọ na-akpọ ya n'iji akwa na-eze ya iwe n'iwe niile ọ na-ewelu gị. Ngwa ya banye n'akwa na ị na-ayị ya wetelu gị ego ka ị wee nwee ike gịnị lụọ ọrụ dị n'ụzọ gị. Imebi ya mechaa iweta mmanụ na unu mix together iwelu ya na-afịa n'akwa ahụ n'anyanwụ. Ị na-asị ya na unu na mmanụ anarakwa na-ese okwu na ụta ka ya na gị dị na ya na gị ya ese okwu n'ụwa. Mana ife na-ayọ gị bụ ikwucha ife ị chọrọ iwelu dị akwa wee gaba n'ụzọ gbara ịnọ ma ịtọ ilu ebe anwa ịkụwa ya. Irugodo ebe anwa bifo ịkụwa ya iwere ọjị wee kwubekwa okwu na ụzọ ahụ gbara ịnọ kwucha idrọpụ ọ dị ọjị like that ịyawa ya awa then ịkụwazie dị akwa ịgbapụ aja. Ọ bụ 15 naira ọ bụ 20 naira ọ bụ 100 naira ịgbapụ ya ịnachite azụ repeatkwa the same thing na nke ndị mmiri. Kpọkwuo ndị mmiri kpọkwuo dị mmiri gị ma ị bụrụ nwaanyị ịbụrụ nwoke ịkpọkwuo nwaanyị mmiri gị wee gwa ya the same thing otu isi wee gụọ na nke chiki ga-esi wee gụọ ya. Imechaa ya ị gakwa n'ụzọ gbara ịtọ ma ịnọ imekwa ya ụtọ ahụ isi wee mee ya. Ngwa gị eziokwu na ọ bụrụ na ijiri obi gị niile wee mee ife a ijila aghụghọ maka na ị na-awọrọ mmụọ aghụghọ mmụọ makwa na ị na-awọrọ ya aghụghọ anaghịkwa awọrọ mmụọ aghụghọ. Iwere obi gị niile n'eziokwu gị wee mee ife a wee naba ifu na ihe enweta gị ga-eji wee lụ ife dị n'ụzọ gị. Ana ịlụ ha n'ife dị n'ụzọ gị kwụọ ngo niile ikwesị ịkwụ setụlụ ndị niile ikwesị setụlụ mezife niile ikwesị ime ifu n'ụzọ ya ebido gaba. Mana mmadụ anụkọtakwana sị na for the fact na agụgoro gị science of ndị mmiri na mgbe ọbụla o mee ka ịgba ọsọ jee lụọ ọrụ mmiri. Nke mbụ bụ na ị ya agba afa to be sure. Nke ya ngeji wesị gị to be sure bụ na ọ bụ na maka ndị akpọrọ ọrụ ka ọ bụ na akpọrọ gị ọrụ nke gị adịghịkwa ka nke onye a na-akpọ ha ọrụ. Onye a na-akpọ ha ọrụ nwere ike ịlụ ọrụ mmiri setụlụọ ndị mmiri ya ọsọ o chetazikwa o jee na mmiri ọ nyeghị ihe ma o chetazikwa nke ahụ adịbakwa they won't disturb that person again. Mana gị nwa sofa na-alụ ọrụ ya ọfụma mana gị nwa bụ onye akpọrọ ọrụ isi for the fact na ị na-asị na ị science of ndị mmiri ị na-afụ ndị mmiri iwe gbara ọsọ jee ọrụ mmiri. Ọ bụ na ịkpọgetere ndị mmiri gị ụlọ azụ onye akpọrọ ọrụ fafafa faal ịka na ebe ị nọ. Ihe a bụ topic m ga-etriti mebie echi ma nwanne echi maka ndị akpọrọ ọrụ. Aka m bụkwa onye nke gị nwaada Agbaraoma Uzommiri. Ọ bụrụ na o nwere ajụjụ ị chọrọ ịjụ mana o nwere ife m na-akụzi ihe na-agbagwoju gị anya gbasara ife m kụziri taa ma nke m na-akụzi bụ biko ịjụ ajụjụ. Nọmba ị ga-eji wee nweta m idelu m meseji na WhatsApp ma ọ bụ na ị chọrọ ịjụ ajụ ma na ị chọrọ ka agbalụ gị afa mana o nwere ife ị chọrọ ka emelụ gị bụ 070-373-11663. Ngwa ka emesịa